UGWUMBA. Ndị Igbo Chukwu kele anyị kezie anyị ekezie ife ọbụla anyị tinyere aka na-aga eji m ohere a na-asị ya gaziela ụnụ gaziela obodo anyị bụ Naijiria na Naijiria anyị ga-eketa oke anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA paniela. Ọ bụrụ na ị bi na Port Harcourt nwee nwa akụrụngwa dị iche iche dịka electrical, electronics nakwa ngwongwo dị iche iche eji ekpori ndụ bụ nke esi Lagos ebudata mata na o nwere ike ịbụ Favour Logistics Limited budatara ha. Nke a bụ n'ihi na ndị agha niile nọ na Port Harcourt bụ Favour ka ha tụkwasịrị obi ibudata ngwaahịa ọbụla bụ nke iwu na-amachibido. Kamgbe 2012 ihe ọ na-ada na Alaba International nakwa Port Harcourt niile bụ Good morning Lagos, good evening Port Harcourt. Ngwa gị nụ ntị. Afa m bụ Chief Obi Oeze Ogbuehi tụrụ agwa na-akụ ihe dị. Abụ m onye isi ụlọ ọrụ Favour Logistics Limited. Anyị na-enye ndị mmadụ savisi pụrụ iche. Anyị ji wee bụrụ ọkaibe bụrụ ọkamma na as far as isi Lagos buru ahịa gaa Port Harcourt. Onweghị ndị ka anyị nọ. Onweghị ndị ka anyị ememe ọfụma. Anyị nwa na-ebu ahịa n'ọnụ price dị mma. And nke kachasị nke bụ na anyị na-eme ọ bụ na ibutere anyị ahịa taa echi na nwanne echi iburukwa ahịa gị. Onye ka logo the company jiri bụrụ Good morning Lagos, good evening Port Harcourt. Maka ị na-ebute ahịa gị ị na-eche aka na-eburukwa ngwa ahịa gị na Port Harcourt. Ọ bụrụ na ị bụ ihe ndị oyibo na-akpọ employer of labor, ya bụ na enwere ndị siri n'aka na-arachapịọm na enwere ndị ọ na-abụ ha chọwa ikpe ekpere n'abalị asị Chineke biko rute ọga m ekwena ka ihe ọjọọ mee ya, na enwere nwaanyị na-abụ gawa isi nri o tinye enwe ụmụ azụ ma ọ bụ ụmụ anụ maka na ị na-akwụ nne ukwu ụgwọ ma ọ bụ na ị na-akwụ ya ụgwọ. Ihe a ka anyị na-ebu n'obi na-ewepụta ụdị kọmpanị dị etu ahụ maka na oke osisi abaghị uru na ọ bụrụ na ụmụ nnụnụ na-ada ebe n'elu ya nọrọ ebe ahụ na-akpara nne. Favour dazuru o zuru ka eme Ogbuehi tụrụ agwa. Ndị zụrụ azụ erika maka ama na onweghị kọmpanị ọbụla nọ na Lagos a na-ebu ahịa aga Port Harcourt na-esi from Favour. Azụrụ m ha ma ndị maneja nnukwu na port mechara bidokwa nke ha ma ụmụaka nnukwu na Lagos a ndị nduru edu na ndị nụkọta bidokwa nke ha. Ụfọdụ n'ime ha na-ememe ọfụma mana ebe ọ bụla enwere logistic company na Lagos a na-aga Port Harcourt ụmụ Favour ka ha bụ. Onweghị onye si ebe ọzọ, ha ncha bụ ụmụ nzụrụ and aka na-azụ mmụọ. Logistics business dịka mmadụ enwe transport moto ọ na-ama ọ bụ na ọ bụghị lọkụ gị ịbata onweghị ego iji bata ya ga survive nụ ofu ihe ga-akụ ọgụ kụsịsị ya ego niile mana ọ ma ha gị ị ga na-aga onweghị ihe ga na-eme gị business gị ga na-aga nke ọma. Ya bụ onye ọbụla na-achọ ịbata logistic company ya kwado onwe mara that ọ business na-enye ego mana iji akwadokwa onwe gị ọfụma. Ọ bụkwa na ị ga-eji egwu ọgwụ ịkwado onwe gị ọfụma bụ na ị ga-ebu n'obi ọ ga uru gị ọ ga ọkwa uru gị. Anyị bịa na Lagos enwezuru m mmadụ 12. Ị bịa na Port Harcourt enwezikwara mmadụ 12. Ndị a bụ ndị na-arụ ọrụ na Favour maka ahịa na-abata na Favour unu lee anya unu ga-afụ na ahịa na-abata nke ọma. Anyị na-ebupụ a na-ebubatara anyị otu ọ dị. Executive member anyị nọ Favour adịghị emetụ ahịa ọbụla ndị gọọmenti machiri dịka ahịa kontraband ma ọ bụ ahịa ọgwụ. Anyị anaghị emetụ ya aka ma ọ ma irighiri ahịa ndị ọzọ anyị na-ebu eletrikal, anyị na-ebu eletrọniks, fancy,
ụmụ ihe dịsị a na-ebubatasị tụbatasị ndị na-eje obodo oyibo atụbatasị ụmụ irighiri ahịa house property anyị na-ebu ha ncha ihe ọbụla ibutere anyị na-ebu mana ebutere na anyị kontraband biko kwanụ a na-akọwa ihe a ụmụ ihe abụ ihe anyị ji bụrụ ọka ibe maka moto m ụgbọ niile ana m edo anya hụ na ụgbọ m niile dị n'ọda maka ụzọ ọjọọ enwere especially side isi ebe a wee gawa ala Igbo anyị ọ ka nkụ mana anyị na-edozicha moto anyị akwụrụ na ọ gaghị awụsa gị n'ụzọ good morning Lagos, good evening Port Harcourt anyị ihe eji mara anyị and otu a ka anyị si aga steady Chineke na-anọnyere anyị ọ ga-anọnyekwara unu n'aha Jizọs.